bụ ndị ọma njem ọnụ ebulukọ na mbata asụkwana ka m wetara unu ozi a maka anya bụ ozi dị oke mkpa maka ndị na-ajụ ndị na-eji obodo Igbo ndị na-aga ọgụlụ na-asị na ihe ha chọrọ ije mee n'obodo Igbo n'obodo ha chọrọ ịga n'obodo ha na-achọghị ịga. Biko vidiyo anụnwa mfụ afọ m na vidiyo dị very very interesting. Biko asị m ọ maka na a na-asụ Igbo nye nwa m ka m ji weta maka na ike obodo Igbo asị masị akwụkwọ sị ya visa asọ maka na ebufere m ndị eji ya wee mere ajụ ihe afụkwanụ m ndị ji anụ ọ bụghị ha ji ka ha fụ fụkwa ndị gọgụlụcha sị na anyị gaba ibulu okporoko bulu nchi bulu ntamimoloko ruo di ya ọ bụ fụ na na-elekwa ji n'obodo Igbo fụ na na-ele ede fụ na azụ esikwa n'ofe onugbu na ya. So biko vidiyo anụ nwe ifo kịta bụ vidiyo na-enwoke akwụ maka ndị na-achọ ije obodo Igbo ọgụ kasị obodo iyi eje nwee mma n'obodo iyi ejekwa na obodo na akwụkwọ gị onwechi ụdị akwụkwọ anaghị enye na ha ezu nke na obodo kwa ihe abụ ijekwa ọgwụkwa na akwụkwọ gị ezughị ezu asịkwa gị nọlụ mekwa obodo ọya bụ ije akwụkwọ gị nweka akwụkwọ nwekwa ka onwecha ka onwe ihe ọgụ kasịcha maka ya ma ndị amaghị obodo obi nọ iyi enwelele akwụkwọ mana onwechi obodo ọgụcha ị na n'ilicha ọsọma akwụkwọ ihe eji wee eba maka na ọ na-akọwakwa sị na anyanwụ obodo as long as you can keep ihe edosa iwu jinya bụ obodo iwu ha na ihe anọnwụ ichekwa n'aka n'ihe ọjọọ maka iti aka n'ihe ọzọ anweta gị aka chepe chekọm achọna gakwa gị obodo gị na-enekene na vidiyo kwa n'ofu vidiyo anụnwa shie ya maka ndị na-ajụ ese obodo ha enwe ike ije nwu n'obodo Igbo maka ndị ji ego na Nigeria na-achọ obodo ha ya aga. Biko this video will really help you in guiding you along the line. Na-enekene na vidiyo kwa n'ofu. Ndị be anyị ekene m unu ka ife na-eme na ọgada gị ga-ebukwara bịa ka mgbapụ ya. Kedu countries na Europe ọ ya aga ịbata ọ dịrịgo more easier inweta akwụkwọ ha daiz inweta their resident permit. Nke mbụ Portugal, obodo si Ronaldo hello ịma na ụbọchị mgbe m na-agụ obodo tileti echetahụ ngụ anya na-ebi na chisi Ronaldo mechi ime anya ma ọ mebịa gbaa m akwụkwọ na ngụ obodo ya na obodo tileti Portugal titisa mana ihe dịdị abụ na ha ya enye gị akwụkwọ obodo ha mana ọ nwere some Europe country ọ ya aga ha nye gị akwụkwọ obodo ha ọ bụrụ your property ị na-eneni ya agụụ a na-agụ gị Portugal so maka ọ nwere my guy ịnọdị ya na-alụ ọrụ ọsị ma at the end of every month ọ mechaa that is ka ọ lụcha ọrụ after expenses change ọ na-enweta n'aka ya bụ 150 euro ka jamụ na ama ọgada gị butue obodo tileti mana ha ya enye gị akwụkwọ. Second one bụ Italy. Ịba Italy pịa ha nwere ike ọ dabalụ gị ha enye gị akwụkwọ mana ọlụ adịbagodi enwe ebele mana kọntrị na-aba na nkụgodoro gị na anwụ ọ bụrụ na iwe dị a inwegodoro akwụkwọ na-akpagharịla onwere onye ya asị gị bịa ka ị nababa unu mba bịa onu bụ gị eti n'aka na-aja ihe ịchọ ihe anọcha dị 100 years without akwụkwọ onweghị onye ya asị gị si n'obodo ha gwa. Nke ịtọ bụ Spain. Ndị Spain na-atụraịkwa n'akwụkwọ mana ịma na ebe ihe dị mmadụ obodo niile na-agụrụ gị atanyịsị akwụkwọ ha enye gị nya sefu ị na-achọ ebe ihe eji eche nke nọ ndị France ya emo gị akwụkwọ daizi ha na-emo maka ha si emo ha emo 10 years sego atanyị sef ndị nọ di ya aga ha use kata akwụkwọ ha mgbe akwụkwọ gị na-expire ya amakwu na ọ na-expire atanyị sị ọ na-emecha 2 years i wee gacheta na akwụkwọ gị emego expire maka ha ya emo gị nya 10 years na n'ikpeazụ akwa ndị Germany na-agbanikwa mana ha ji ewere akwụkwọ ha jetinye n'okpuru ụmụ nwaanyị jetinye na daizi na ngada ụmụ nwaanyị daizi atanyịsị ọ dịka ya pas godu tru ụmụ nwaanyị mana abịazi na nke ikpeazụ a last year and this year ọ nwere ọha wetara ọfụ daizi o dipendezi on ịnọ n'obodo and ọlụ ị na-alụ and ọdat ha nye gị akwụkwọ. Then ọ nwezi country ya aga no sugar in your tea ọsọ gị mee nke a atanyịsị imukwue nwa wuti onye ọcha ha edi na-ayi agha akwụkwọ. Switzerland hello obodo ahụ o Switzerland ka ọ ya ga inweta onye ọcha ndị be ha akpọrọ dị onye ọcha sanya isi ndị Norway na-enwekwa ya akpọrọ dị nwa ha nwaanyị sanya isi ka daizi gwa nwa ha nwaanyị nọ akwụkwọ ka gị nwa na-achọ mba Germany enweghị that time ha akpọrọ nwa ha nwaanyị sanya isi ka nwa ha nwaanyị lapụ gị nọ akwụkwọ ka gị nwa na-achọ. Switzerland na-eme Norway na-eme ọ nwere ndị mfụcha kọmentị ha gee ntị information m na-enye gị ha ma enye ha gee ntị na peji m ị nọ ọ nweghị ka ị na-eme o nweghị ka you are helping yourself ọbụla m nwa ifụ ka na ya gị shi ya mbịa ihe na-enye gị information ị na-akọfusi akụkọ
na n'obodo ahụ na-ekwu okwu na ọ nwechara ndị n'odi gee ntị when ekwue something ịmanụ majority oke na ime obodo onwe obodo ihe aga ije inwe ha dị resident permit ịnọgolo ọfụma ọnya bụ n'obodo n'ọfụma Germany nye gị resident permit unless me be lazy ịnọgolo ọfụma because ọrụ ya aga at the end in na-enwe change. Switzerland ha nye gị akwụkwọ ha ịma na ịnọgolo ọfụma ịlụcha ọrụ inwe change. O dozi obodo mara mma Ọstrịa ha nye gị akwụkwọ ịma na ịnọ ọfụma ọ bụ ha kọntrị ọ ya aga enye gị akwụkwọ ịlụcha ọrụ ị na-achọ ego gị achọ ị na-ajụ na-echi ite gị. Don't be here. I'm giving you rightful information. If you are not confusing my alcohol. Some country here again in Europe. Imagine na Milan, Japan, Egypt, on how you disturb. Have will alcohol in there. Good now. It's more easy. Germany cool go. Manon come by combine batacha. Hachaloko. Manakita here cool go. Your own opportunities how at the age and now if not I for not count them. So one country when I mention Obodo by your women after Monday their country man bend by I'm not talking of nobody do my working you go up in a lot of ma country na you their passport. Don't be surprised na go ya na Google. All those Czech Republic, you wear their passport. No food in your table. Always gonna kill your jeludia. Romania self, even though you get their this, always gonna kill na lota dia. And a country, they mention our country. Luxembourg, but di ma you wear their akwụkwọ imani enough ma. Ilu all you may change. Obodo no near Germany, ilu all you may change. Hanyekwa more opportunities if you aga you look or email one or two things illegal all in more money information can all those countries if no from me to kwaka akwụkwọ ha si esikwa one kind Germany go na ha put nata ima no habu or habu Europe that is all Germany with the or habu ndi Europe that is ndo ọzọ nọcha ha n'okpuru so onwe ka na abịa be ha ọbụrụ na ha na-edistọb ha bịa recently abutuzielo onye ọbụla ka ọ kata onye ọbụla mma mana all those countries na-agwa gị dị mma before inwe akwụkwọ ha Scandinavians before inwe akwụkwọ ha ọbụkọ na when I'm talking on majority ọbụla na abịa akwụkwọ ha na-esi ike before ha enye maka ha mma na-enye gị nye ọfụma Switzerland nye gị akwụkwọ ịnọ ọfụma ọsọ nye gị akwụkwọ ịnọ ọfụma obodo anyị gị akwụkwọ ha ịnọ ọfụma maka ọrụ ịma nche ọrụ achọ ọrụ didi a yalụ nkwụ inwekwu ume eji alụ Greece nye gị akwụkwọ ka ihe dị onwe ndị n'odi ha ji akwụkwọ mana no sugar in their tea. Na ma na-enecha na video biko ebe ọbụla ị nọ na-enecha video biko tụlee anyị aka gbasa na video nyelekwa anyị aka drọpụ anyị kọment nyekwala anyị aka na-agba notification ka ị na-enweta mgbe ọbụla anyị ti video Igbo ndị ọma njem ọnụ ka anyị nwere mgbe ọzọ.